ọ bụrụ na ito na East, ọ bụrụ na ito na Igbo, ọ bụrụ mmadụ ga-agwa gị otu esi apịta omenala, otu ndị ụka ya esi nakọtasị gị na o nwere ofu ajọ mmụọ maọbụ ofu okwu alụsị maọbụ onwe ancestral landmarks our ancestors who preserve may institute dosela anya that we as their predecessors should use, modernize it, and basically have something to push out in the world. Instead, I na-eme itikpo ya. But the question that some of us don't even ask is, mgbe ọbụla a na-etikpo mmụọ, ife anyị na-anọ bụ anyị na-anụrụ ọnụ ndị ụka. Fada nke abịa like Fada Obai na Nsụka, ọ sị gị na o bupụrụ alụsị na o bupụrụ alụsị. Ọ asị gị na o ji na like mgbe Odumeje mere nke o mere. But the question anyị nwa bụ ndị Igbo, ndị a na-asị na na-ebupụrụ anyị alụsị. The question anyị ada ajụ ha bụ, gị bupụzili alụsị ka ihe mere na. Enwe any follow up ị ga-enye nwaanyị that after ka ibupụrụ alụsị ahụ na ife bịa gawalụ ndị ahụ ibupụrụ nyaba alụsị. The next video m ga-play kịta, abụ m onye Nnewi, ama m onye ahụ ya menje repost to that particular video maka ama m na ọda akoyili ama m ya nna afịa na nje eme research na mmụọ, so nna afọ ya ihe a na-akpọ ya na ọbịa bụ pastor Ezemeri ka a na-akpọ ya pastor Ezemeri maka dị ma metele ife ụka ọfụma tupu mmụọ kpọrọ ya oku akpọ ya oku omebe ọdịnala nna ya. Now o nwere ihe ọzọ nchọ ka m point ya out n'ihe dị mmanụ ga-ekwu. Ọ na-abụ the concept of baptism. Ọ na-abụ mmadụ convert ya from omenala ọ mmadụ chọrọ amụọ nwatakịrị, nne na nna ya evuje ya n'ụka, eme ya baptism, emechaa ya baptism na ebe ahụ enye ya afọ ọzọ maka gịnị na afọ a ga-enye onye ahụ enwelu any trace to identity onye ahụ. Efu na it's constantly ihe anyị na-afụ n'ụka bụ enwe this conscious effort imeke sure na the indigenous people amaghọzi ndị ha bụ. The man say na ego jeje gwa pastor say nya agbapụ na be nna ya, diọkpara mmadụ nya agbapụ na be nna ya. So it have a recurrent problem anyị nwe. Even if you go to Islam, you see them adopting Arabian names. Anyị nwa kịta nụnwa ndị ihe anụnwa mere anyị nke anyị ụka ibu ụka n'isi. We change our names and we start answering another people's name. Now, Israel or Fodo, they will tell you that African names the demonic, now African names melanka and menka. But all the necessary. These are the problems that we are facing in this country and nobody wants to tell us. So I want you to listen to him. Get one na ya Anthony Hochoriku. Maka ndị na-etikpo mmụọ ma ọ na-ebufu mmụọ sizie nọ maka mmụọ aka fada aka n'iru. Ihe ezigbo asị. So just check it out and comment ya gwa m ife ilu. Ya gazie. Onye mebiri ife na be nna ya ma agwa ma na ebe bịa n'ụka. Onye dibịa malụ ma agwa na ebe bịa n'ụka. Ka anyị chigha n'azụ. N'ụzọ ahụ ndị nna anyị ha si wee gaa, ụzọ eziokwu ahụ, ụzọ ndụ ahụ, ụzọ ha si wee tọọ atọ. Maka na ahụ ndị nna nna anyị fiwetara ọda nwere ife ji fiwe ọda like onye na-ekwu okwu mbụ si mmiri enwe ilo si na ada na gbogbo na okolobịa adanwụ na nwata adanwụ. Okolobịa nwa ogbogbo ndị okenye ekunye jebe ije ka nwa ebe gburu nwa ahụ maka ebe Igbo na okolobịa na-anwụ ha na-anwụ n'okenye jetuo ese bife enyi ya ka nwa ebe gburu elu. Mana today a na-anwụzi ka ọkụkọ, a na-anwụzi ka ọkụkọ, onye nwe buru n'ihe ahazi ajụ ọgụnụ ọda ndị gboo soro ebe ka ọ dị tata. Most of the people etikpo China nke onwe mazi ebe ọ mana mgbe gboo ifesiri ike ejesụọ ọda, anwụọ nwa ike na ngwuru asụọ ọda, ọnwụ na ọmụmụ siri ike asụọ ọda, ọ bụrụ ngwuru ife na-esi ike asụọ ọda. Ife yi na ha emegoro ọ jụọ oyi, mana tata ife yi na ha eme ogene ọ dụrọzi maka ife me na ọdọzi iwu na anyị na-eme gịnị, anyị na-eje ụka, anyị bụ ndị Igbo ọmụta ọgbakarịa mana anyị nze Chukwu na omenala ekunitekwana ife a na-ekwu na omenala atọ onye nụrụ megị n'ụkọ nwanne etu a si gbasakwa ozi ọma ka anyị sikweta abụrụkwa ozi ọma bụ abịachikwa n'ime obodo. Social media adugo I'm telling you the truth and the truth ebidogo pụta. Most of them anaghị ama mgbe mmụọ ji aba ha n'ime, they will say the truth
one person they follow na social media. The man is telling people about their ancestors. Today in Paul, in Peter, in John, in Andrew. Do you know them? What of your ancestors? You call them demon. They will help us. Because I can remember in my those days in Bible school, I'm not missing a Ben Nankwapo. The other mother can break a spiritual umbilical cord. Do you call it? No. Let's get something here. Now from my father's house can break a spiritual umbilical cord. Do you call me and my ancestors? Now ancestral spirits for him so. And then my calling now manifest. I didn't know. My pastor, as no only as only spiritual man of God, he had guidance. Or one man, can break a spiritual umbilical cord. So had he been I back out of my house, my father will my inheritance take and tell. I don't get that. No, check here now. No. Oh, when I must even now, my father will my inheritance. So, but I have to have the thing. After no more than that time, more than 20,000. So, I later went back and I paid the 20,000. You pay, you was there, you 10,000. If okay. So, even today, as I want to gather on my, let nobody misunderstand me. But even if when I joke, I'm again, Jaboka. I'm a chaka go my. When a moment and a put it a moment. I doesn't say so. Oh, to say no, when they joke and I'm book and start on the book and I'm very sincere as you. No, there's you. I can tell you, go up and I can go to Yanaka while I'm a tina. Go 100 man, I have one that join even anything. I want to get as you. Number and I'm not teaching. I get a map of it. Oh, man, and I will see it. Oh, yes, no man, I believe it. Come back as you. Then I know now. Oh, we're both saying. I'm telling you the truth. Oh, well, it's something. In the name of people or something not there. Makita and blow and envelope of man. Jebak, I won't undo you now was about a joker. Jebak, go for the name of never. Oh, well. Oh, man, I would not ordinary. We put the Bible, I hear them go for Haka. In Buleme City, I talk at the China, I did a step never or possible. Oh, Monarch, but you wouldn't know. Oh, one what to then we slow walk. Gapen we slow walk, but when I call about when I order every bagata for Bagata, and I said, Naneko. Only follow, or 7 nano was you. Only I can live on them, or 7 on our carpenter. How market, or 7 nana have we moved. Only Gabba. Mpare back on us, no, gave on our Sino. In the California, Udoga need fake and go is now one parallel of the village. Because never even a baby. If you don't even maybe a baby. Come on, agenda, when one agenda will be going to go. What if Jebeha? Nakana more on a chicken near Umbulu, where you if on our this year at either. I don't know how long than as Wafia, and they put our way, how they would be better. Order, one more the Jacobambulu. Money in the Chineke, money and even when what a classification of works, and the all name law. Mount and Coco said to draw. If for us that in your day, Ricky, you wouldn't go. So, Anamayo, I want her back. I close them up, say Susan no Porco. I look at them, say Susan no Porco, and guess you soon on Agangula. I will have ever man over my papa. It's your Porco back. One you do it better. Look at that, I copy only the middle of the world of the media or Cocarcion and Mocha. They were Machasa, but they blew up on this year. With the Equa Boba, every single Camogono. I don't know, Nubobi, Equobia, just war up. Equal, just war up within the Wabo, other than the city. Ah, it's once in a while. I am it, will be able to where go do. Or where met a higher, you read our order. Oh, I get that. To the extent nature while making what you know for. To Chipepa, but the Doba, look at the or Tetega, Nakana, put in this law. When okay, go into the cat, open one okay, I can't look for mother. Was it Monica? Najago, not only demon or Wupianike. I never know organic, the other got a lot of it well, but I never call out the Megan. Can you remember one in the Holy Ghost fire?
ọ ga-emepe ya na Holy Ghost fire. Unu ekpere na-ekwukwa ekwu ndị mmadụ na-eje ọlụkwa anụ na elu na-alụkasị unu ebe niile. Kedu ife kpatara nwaanyị ahụ ekpechapụ ma ọnwụ nwa ya ma dị ọkpara ebe bụkọ Lọd dị na Holy Ghost fire mechaa lee ana anyị yi na ahụ tata nwoke atara isi ya ọkwa ha wachigwala ka nwaanyị mechala egen kwa ala were ka oje suo ọkụ di ya nwụọ. Nwa nwoke nke sozi na nke na ịbụọ chọzie nne ka ịfọlụ nke dị ọkpara na nwe ya nwezi ife ọkọtara isi ọnene chọzie ka awachikwa ọfa abịa egen egwe na eje wụta 500,000 ka ya wachiziere ya ọgbara ha zuo ezigbo na ndị isi mmụọ na nne eru ndohi na amesa because ife ji wee gwa ya ewu ka ọ malụ kata ya onye nwa ọjịra ntị ọha nwa na uchuwa ife o fuo ya ife ọ gbaka ego na o ji wee gbachie onye emebisie maka na ife m ji ekwu okwu a wee maa atụ ọmagasị atụ ụfọdụ werekwuo ma my side maa atụwo maka adịka ama akụkọ baịbụl agwa anyị n'ome na Bethlehem n'ome na Kenan n'ome na Judea n'ome na Israel a na-akọchara anyị etu a onwe nke agwa anyị na Naijiria onwe nke akpụkwala onwe nke agwa anyị na Naijiria mana nke a na-agwa kịta nke mere na my own side ka m ji wee nye maa atụ a ka onye ọbụla na ebe a malụ dibịa maghị ije n'afọ gwa dibịa mara ọ ga-edi ya eme wụlọ ọjị na ahịa otu mmụọ soro ha nwere ndidi nọ mgbede etu a ekwere ha nkwenye n'ọnwa a ekwere ha nkwenye n'otu unu si ha nọ na mgbede yọba ha ga-enyere aka oge eluo ọ bụrụ na ị ka n'ụdị ọkụ ọbịa gwa ha nwere ndidi ike nwa ikpeazụ ụdị ka ị wee bido ọrụ they will understand but the truth is that na idebe ahụ na ihe eme ihe n'ihi na-eje ụka my dear brother anyị akpụkọ isi ndị mmụọ bụla albat I'm telling you the truth ama ka ọbọtọ gaji bịa ọzọ mana nke bụ eziokwu na onye ahụ ya nọ n'afụfụ ma ya tụrụ isi ije onye nọkwa onye kere agbụ all his life because the calling okwu akpọrọ ya ọzaghị and ife o ji maka wee bịa n'ụwa o mere ya until you go back to that line ibido ribe nri mgbe nke ahụ nene ka isi ha kịta malite ka ọ dị mgbe ahụ m na-eje ụka ahụ nka kịta anyị isi m nnukwute kpọm dịka onye egberigwala I'm telling you the truth no joka pat ife amụrụ Chukwu belitere ebe ndị onye ọnụ elu belt m na-agba na aga m nnukwu ugboro ịtọ that time kpọcha taa isi m ekwe na-eji ozi ọma ụkwụ ka anyị ji eje ife niile a and ihe nwata anyị ịrụ ọrụ from morning to night ije ịpụ 7 o'clock nke ụtụ ịbata 12 o'clock ụwa ahụ jebe ọrụ ịrụ ọrụ 3 o'clock imechikwa na bata ụkwụ ahụ jebekwa program kedu time ị nweziri what time do you have for yourself and ego ị na-akwụ ebe ha ya akwụ ya kwọ tit ya kwụ nke mmakpa ahụ ụka ka onye ebe ndị agwa ya gị wee ghọta no why I'm telling you this wo that na ka e fụra na Chineke mere ife ihe eduru ndị izi omenala anyị mere ife ọhara anyị na nso ka m gwa gị eziokwu o nwere onye kwuru okwu mmiri enwe ilo ọ sị na ọ bụrụ na eluigwe a na-ekwu okwu ya nọọ ebe anyị eje eziokwu ndị ọcha anyị kwara anyị bịa ha yi wetara anyị if that is the case ka ị ga-esi agwa anyị na ha wetara anyị n'igwe ụzọ anyị site n'igwe ofu oyi nwoke emere agbakọrọ bọyị nọ na Germany batara gwa m na ka gwa m eziokwu na Germany kịta enwe otu chọọchị na most of the churches wozi club house ka ọwụ n'ọhịa gbaka na agba and na ndị na-etezi ụka bụ ndị agadi nwoke na yutu ha je ụka na ikpe ahụ na-eme chọọ ịka oke kpọọ fada abịabeghị ọkala oke kwụọ ya ụgwọ n'onye kpata na ndị fada na ebe a na-agbagochi obodo oyibo fada na obodo oyibo na-emesi ya na-eme they living fine ha na-enweta ezigbo ego because ọ nụrụ unu ka a na-eje akọ ka nye nri communion nwozi na-eje chọọchị beta anyị nwee wetara ụka anyị biere isi ngwa ka njụọ gị ajụjụ ụlọ ụka niile ajụrụ tata ọkwa ụlọ ụka ka nkọ everywhere ụlọ ụka store isi ebe akịta store na ịfra ịga 1 2 3 ụlọ ụka the whole stores niile o mezi store gara kwụzi ọrụ ụlọ ụka ka nkọ but yet ife ọjọọ kwụsịrị chegodo last 10 years than today kere ife dị iche ọkwa the world is getting worse because than ụka and another thing nchekwara ime ka ụlọ mara ọhụụ na-achọ ọkwarụ ndị na-arụ ọrụ a na ọkwarụ n'ụka ka anọ maka na onye ọbụla na-eme omenala n'ụzọ eziokwu mana ọfọ na ogu na-egbu ọya mana ọ na-egbu anụmana ọkọ tubie onu emegoro onu ehori ya mana ndị arụ a na-ejecha anụ ụka efekpucha ha unu ụka dị ebe a ka nhapụ ịkọkwa afa maka okwute emeda ndị si na nnaba o nwere ụkọchukwu ezitere mgbe ahụ ụkọchukwu ahụ wee bịa nekata ndị na-ebe a na-aka ọ ga na-akụ ya nsi ụkọchukwu ekwu ife na-anaba ya ebe ome edebe akwụkwọ edebe okwu na ya kwuchiri olu ụka ọzọ kwuo na ya kazi ụka n'ime ụlọ ụka ile kwụsị oche niile ahụ ndị arụ ọra jidọ onye ji ọdọ woche nke ede ya afa anọ na ụkọchukwu na-aka ụka ọ na-ekwute nke matara ya o were akụpe edelu ogbuefi onye dị etu a ọ na-ekwu ya etu a ịmata ife ọ na-eme
emeghe ha n'ife ife onye ahụ na-eme akụba ahụ akụba ahụ ọ na-eme agbaghị ibe ọ na-eme ụkọchukwu ahụ imeri ebere ụkọchukwu wee fụ ya duto n'ọkwa onye siri ike were kwuo hoo ha na oche niile adị ebe a ya bụ ilo ọ bụgidere ya kazi ụka n'ime ụlọ ụka a gbara ya mgba mana atris oche ahụ niile kwụsịrị ilo suo ya ọkụ ọkagịla ụka n'ilo ebusi oche niile asuo ya ọkụ o wee batakwa n'ime ụlọ ụka tata olugo 6 months ibe ya na-anọ edepụ ya ozugbo a transfer ya mana today ndị a transfer ya amahụmụ ha fọziri. So why I'm telling you this to that na ka anyị marụ na omenala o nwere ndị ọjọọ nọ na eziokwu nwere ndị ọjọọ nọ n'ụka mana ebe ndị arụ anakawo n'ụka maka ọnụka ka ife n'ọgbụtọkọ n'ụka ka ife n'ọgbụtọkọ nke a gwara anyị na ife ọsọrọgo mee imecha njọ iri ya eme ịbịa mbọsị ahụ jekwu fada ịkọsara ya ndị tata tọrọ ya enye ule ntọchara ya echi njekwa fada na ntọrọ ya enye ule ị na-ayakwa enye ule ahụ ọhọkpọrọ n'ọgwụ ka anyị na-ekwu eje mgbabara mfada asị m jee ekpe ekele mmadụ ugboro ịtọ gbuo oto dị nna na nwa na mmụọ nsọ ugboro ịtọ enyekwara m ọbịbịa nje mecha ha na echi aga nzapụta ile nara oli nsọ onye mmeri ife anaghị ọ ya bido wee ga ebido na nwụọ asị m na-agbaghalụgo ka ngwụ na eziokwu ka ngwụ na eziokwu ọ na-eji ọbara wee gbaghalụ njọ ndị ọcha ihe na-ekwesịrị anwụta ha egwusi ha njọ otu onye ekwesịrị ịgbaghalụ ekwesịrị ofu onye ezughị ịsacha njọ onye ọbụla. So n'ife ha kọrọ anyị ewugodo all fairy tale and tell you the truth all fairy tale because ọ na-agụgodo Baịbụl agụta ebe edere okeke onye ekwe nghọta ka ọ n'ozi ọma ha olu ebe a nke ahụ abịagasịrị ebe a onweghị ife ha ya ede adịmụ na Baịbụl ahụ Garden of Eden ebe ka ọ dị jego check a map of the world. Garden of Eden is in Africa. Africa. But they refuse to tell us that. Does it mean no one today about that part of my dear? I told him to call my Bible because all I go in the Bible. Some people might be offense. So go ahead come and I walk and back. But eventually you go on today. Onye man of one dish here, but Nene Surioko, Dobiko, they watch here. Onye Amabochie, Yamarichie. Our Nagu Malago, Jem again, Luago, Naguabli for job. Most of them don't contribute madam and the father Lucharab and the pastor Lucharab. So few of them are today. Lucharab. A will Bible, say how no Bible or offer. Bible gave it a area or Osisi. I'll always get area. I say no Bible or offer. Oh, her Bible there. If I have ways when a Bible and I go on easy was a mozi valley, mono solution where they had no problem. Because now, I losing all look like I want to come also to a partner and player. But I want to tell you, like Onya Juromaka didn't million and 1 million. I was once a victim of the million and 1 million. I bet you one day, one man got here. Someone college, we call out how Magana Mom, bet you watch and mental job, we call here. Coach area, or what's no problem. Volunteer, better, not opposite for a very long time. Not attack again, pure so. With anger. Even before them, if not, na Chimo from Nani. Despite the man watching Mumbai, only on a better woman is no Jibia. Only on a unique and report unique. So Chimo might meme in future. Now, that now, man, what I night. Because I got nada. She's all alone under the Nifed Atato. Well, what woman. But I'm the morning, genuine. The man didn't chance him how old I can do that. I said 26 years. Or 26 years, or somehow come. The neighbor say a baby. Why my baby? Even nature say nothing. And I was talking to some boy, or some other money to me, tell them I had a tamaga. And then they didn't fire. A good name, what I hate Tirayana, or some night village. I got on me fire. Mona village, I got on me. But then continue. Metagungu gas stop, no name les offense, people is I don't know my fellows offense. Les autant no kwa monko ogola kono man ifo man ogola ko les autant nyako na nyem sim go put to my blood pressure merci abima o de bakwa the thing continue na until na Bible student that and na Bible school so why kata so na ndem media go na mo give an everything you are everything nyem so na be je nya ekwo ha dia tight yes ogelu hara they give me sign eje me ba kwali buje se na ko ngeji bia ogo na nje yoro mmadụ ọrụ nchekwa ebe ha kwalkwa m ibu nke nnukwu ntị ikpe si na nke ntị bịa na aha gbaka abịa so mụ na ha dị na mmadụ ihe otu stọt mana today ije nụnụ ka sị na deliverance let me tell you even Bible Jesus Christ kwere na Bible ọ sị na-echukwu ajọ mmụọ
ọ na-akpagharị onye ahụ fụ na ebe o si pụta dị empty it's coming back and ọ sị na ọ bịa na-akpọ mmụọ ịsa ọzọ ka ike so 1 plus 7 ọ 8 ọ sịrị na aka ikpeazụ onye ahụ ya do worst than etu ọ dị mbụ ọ dị na Baịbụl isi na ejo ka dị ego Baịbụl very well ọ dị na Baịbụl Jizọs jụọ na-ekwu ya so iji wee gwa ya na deliverance a na-eme anyị n'ụlọ ụka the more you know less you see ọwọkọ because now you cannot chase a demon out without even Jesus no nwere chụpụrụ asị etu ya n'ime ezi ochi ha n'ime ezi ụnụ agụta na Baịbụl the name of the same Holy Ghost fire spirit out and you know out move out you know me materialistic my brother no matter how you do it it's that person ọnaluo ndị ahụ mere Holy Ghost fire akụọ ya ịgba etiere ya ịgba ọgba so ife njin ekwu ya bụrụ ha mekwa nke ntọkarịcha ahụ mana nke bụ eziokwu na let's be awakened ka anyị kunye ka anyị teta n'ụla na omenala Igbo bụ ụzọ ndụ ndị nna nna anyị ha biri ndụ ka nka mana during those time ize ndụ ha zere ize sọ gbogbo ịhapụ onye dị 100 years onye dị 140 years chekwere Bible days asị na onye ga nọ 980 years onye ga nọrọ efuzie ka esi na-anwụ onye a nụrụ nwaanyị na at the age of 800 years ọnwụọ na 850 onye ga nọ nwaanyị na 700 years ọnwụọ na 720 ọ na-eriduzu gbadatacha so ife nji ekwu ya biko ka anyị chighakwa azụ etu ahụ ndị nna anyị ha si ebe ndụ ka anyị wee nwee ike ịnọkwa ogologo ndụ ka ha si eme gịnị nọ eziokwu na mgbe ahụ oke ọchịchị adịrọ mana I want to tell you the truth even that time ife ka dị mma kịta because anyị ugwu adịrọ onweghị onye na-ewu ibe anya ọkụ mgbe ahụ ife ji ama ọgaranya ọba ji onye nwere ukwu isi ụmụ onye nwere nkwụ onye nwere ụkwụ onye nwere mana taka ife anyị na-achụzi karịrị akarị ka m were ohere ake n'onye ọbụla ndị gara anyị ntị a sị m ụkwụ eji bịa nke ọ ga-eji wee na ya ke mma ife dị mma ya emere anyị a sị m na ife ahụ ozi ọma ọkụ ka a mụnyere n'ụbọchị taa onye onye nwụrụkwa eme gịnị ruo unu ka a mụnyekwanye nwa ọkụ ka ife na-apụta don ayọ ka nyọrọ ya gazie